nwere ihe m sị ka m bịa m kọwaala onye niile biko tụshianụ ihe onyonyo na ka o rite onye ọbụla awụ nwa afọ ụmụndọba ebe ọbụla ụlọ niile na ọnọdụ izu ike tụshianụ ihe onyonyo na ka o rite onye ọbụla maka ana m aghọta na ọtụtụ mmadụ na-ajụsụ ele onye na-akpọ oke iwu ala ele onye na-akpọ oke iwu ala ọ bụ ihe m chere dị akọwara ọnụ ihe ejiri mara ndị eji anwụ oge ike n'ụmụ oke ụmụndọba ọ bụ ihe eji mara ndị nga iwu oge ike mana mụnwa awụ ọ na-ebidoro ịza iwu ala nga anyị maka iwu ala wụ mpa mụtara m na ahịa ya Batlomi iwu ala azụmawụrụ okirike ụmụnne m niile tosisina m ha niile ma ndị ke m toro isi na ndị niile ma ọ na-amụ gai ha niile ihe na-azahụ oge ike ndị na-azụ iwu ala ndị kere mpa m matara ndị ụmụ mpa m na-azụ iwu ala mana ọ mmewu nwa mpa m bido zawa iwu ala ọwụ nna amụtara m nwa obodo okirike ahụ dị ọkwa nne m Vitalis obi nke eji omegbu oji wuru ewu mara na ụmụoke ọwụ ya awụ mụ gbakwanụ Okechukwu nke ha na-akpọbu Chukwu okwe na 80s mgbe awụ ma 80s Chukwu okwe ọmụ ebe 90s abịa ahụ ya agbanwe na-aza nke ebeghị ọmụ maka ama m iwu ala na-aza na-emegharị ọtụtụ ndị na-amasị gị n'ọbụma ọ wụ ka ebeghị n'ụmụ oke nwanne omemgbe oji nwa Batlomi azụmahụrụ iwu ala ike akwanụghọtara oke nchi ọkọwa ya ihe eji mara ndị eji awụ oge ike iwu ala wụ aha mpa mụtara m aha dị ọka nne mgbe omemgbe oji Vitalis obi ka eji omemgbe oji mara maka a na-ekwu iwu ala iwu ala ka ọ na-eche ọwụdị ka ahụ iwu ala ka ewu ndị nga awụ oge ike ka eji mara anyị ihe m ji zawa iwu ala wụ onye matara m na asị nsa onye ya matara m na ka m ga-aza anyị onye mba onye ka m ga-aza anyị ya mgbanwe ahụ si n'oge ike na-aza iwu ala mana ụmụnne m niile ndị eji ihe na-aza n'oge ike ọrịa dị na-eme anyị n'anya anụtara m na ọtụtụ mmadụ na-ajụ ndị na-amasado onye ngwụ dịka ndị na-anọchabi n'ụlọ maọbụ ndị katarala anyị maọbụ ndị ka ụmụaji amụtara ọhụrụ amadịra onye mbụ ọmmewu oke iwu ala oke iwu ala ihe eji mara n'oge ahụ ụmụaji 80s Chukwu okwe ebe 90s nza woke ebe gị taa nna-aza Reggae Messiah ọ na-awụzi ụmụndọba ka m si bịa ụmụnne ụmụ oke bụ ụmụndọba